Ndị be anyị na-asị unu nnọọ na agba nke tata n'oge nkwalite Igbo, ebe anyị na-ewetara gị ilu Igbo wee na-arịọ gị si biko ka ị binyere anyị aka na subscribe na YouTube ya nakwa follow na Facebook. Anyị na-asị gị ka ị sonyekwa anyị na nkụzi nke tata ma tụkwa ilu ndị nke ị mara. Onye akpachaghị anya oge ọ na-ajụ ihe nwunye ya mụrụ, ọ jụọ o mụrụ ole. Onye enweghị nna na-agbara ụkwụ n'ụka ọsọ. Nsị ka ọ gwara ụmụnna ya na ọ bụrụ na egwuregwu ruo ichefe aka n'azụ, onye ọbụla agụnyekwala ya. E nwere dimgba mana e nwekwara apịtị. Onye mgbọ tụrụ nna ya n'isi na-eji ite ọ na-akwụ okpu. Onye na-eje ya ahịa n'oge na-azụ ihe ahịa jụrụ ajụ. Adịghị anọ n'ụlọ ebute ozu enyi. Ọ bụ naanị ụkwụ gbara apịtị na-eri ihe gụrụ ya. Ọ dịghị mma okenye kwụbacha nwata ka ya onwe ya daa n'ala. Nsị ka ọ sịrị na ya nwere isi abụọ ka ọnwụ ghara igbu ya, mana ọnwụ bịaziri si n'etiti were gbuo ya. Mgbe onye ụzụ na-eti igwe na-enyo ya enyo, mara na igwe ahụ adịghịzi mma nke ọma. Ọ na-abụ nta dị mma n'ụbọchị nke mbụ, achụkwa ọzọ. Buru rie naanị gị abụghị ezigbo ihe. Echebe ka awọ pụọ ọdụdụ were lụọ di, ọ nọrọ n'ụlọ nna ya were ka nka. Ebe agbọghọ mmụọ gbachara egwu daada, ịzaga jewe ebe ahụ ọchịrị ute. Ogologo nkwụ adịghị etofe na mba. Ebutere dike ọgụ n'ụlọ ma ọlụghị ọ bụrụ ụjọ. Ọ bụ aka abụọ ka mmadụ ji hazọ ihe bụ nke ya. Achụpụ ajọ nwaanyị n'ụlọ, ọ dị ka akwụsịrị ụgụrụ. Eme nwoke ka o sebe okwu, o kpebe udo, mana eme nwaanyị ka o kpebe udo, o sebe okwu. Ọ bụ ịnọ nkịtị na-ebute ịchọ nkịta akpị n'ehihie. Ọ bụ onye na-ekpe udo ka a na-egbu mma n'ọbụ aka. Onye ajọ chi ziri imi zipụ mkpụrụ anya ya gaa ịtụtụrụ ya sọjie aka. Udele sịrị na ime nwunye ya dịbara ya uru. Ọ mụọ n'udo ya enwe nwa, ọ nwụọ n'afọ ime ya enwe anụ oriri. A na-achụ mbekwu n'ike ọ ga-efe elu. Onye chi ya kpebiri n'oge efu, ọ bụrụgodị n'ubi ede nne ya ka ọ bara, ọ ga-efunatara ebe ahụ. Onye ọbụla dara ada n'ikpe akụ ma ọ chịtaghị akụ, o jegodi mkpa akụ, ọ gaghị akpata ihe ọbụla. Ọ dịghị mma a na-agbara mmụọ ọ bụ ogbuo okporo ọkara ọsọ ka agbakwuru mmụọ bụ ogbuo okpochakọrọ. Ọ bụ nwata bịara okwu ọkụ na-agba ama ihe esinyere n'ọkụ. Onye na-eje arịrịọ akpa na-ekwu mmiri ebe o gbunyere akpụ. Nwaanyị dị ime na ndị mmụọ nọ n'okwu, ọ mụọ n'udo okpegbuo. Anụ ọhịa na-adịghị ike ọsọ adịghị eje ịkpa nri n'ehihie. Onye agwọ tụrụ na-agba ọsọ ma ọ hụ isi ngwere. Etigbuo nwanne onye ụjọ, ọ sị na ọ bụ ya buru ụzọ chọọ okwu. Ọ bụ naanị onye na-eke ogiri na-ama ijiji anya kpọrọ. Ndị be anyị n'ebe a ka anyị na-eweta ya n'isi njedebe na agba nke tata, wee na-arịọ gị biko ka ị binyere anyị aka na subscribe ya nakwa follow, ma na-arịọ gị ijekwa n'ebe mkparịta ụka tụọrọ anyị ilu nke gị. Ndị be anyị ga-emesịanụ.